Mepee ọnụ kpọọ m mma kịta. Ọ bụ ịmaghị sị mom mom wu ozu ndị Ijipt? Ịmaghị? Gị nọrọ nga mepee okporokoro anya na-akpọ nne gị ozu ndị Ijipt. Kpọọ m mom tupu nwa m mmachi gị ntị. Kpọọ m mma. Ọ bụrụ na oyibo gụrụ gị agụụ, nwere ike gị kpọọ m ma ọ nee, aga m anabata nke ahụ. Mana ị hụrụ m ọma ọtọ ụtọ na ntị, achọghị m ịnụ ya ọzọ. Anụ ọhịa, ọkwa unu bụ ụmụazị a na-agwụ achọ ụtọ ga-esi melite unu elu, unu na-achọta osi nchi okwute onwu n'ala. Ọwụ ya, ọwụ ya ka ị chọrọ imebi n'aka m. Ị gaghị emebikwa m n'aka m. Ahụ m gị nta, hụrụ gị ahụ azụ gị zụta mmadụ ihe zụọ gị nke adị sụọ. Anụ ọhịa, debe ya nsị ga-abụọ mmemme ke weta m asịsa m, weta m asịsa m. Chineke, Chineke akpọ gị.